Ya bụ ntọrọ ndị ụmụọpịa akọkwa na ọha egere n'oyi akọkwa ka anyị nọ kịta ndị ụmụọpịa bịara ịtọrọ ọmụ ha tọrọcha ọmụ n'otu anụ na-efife ọ na mgbede ndị owere akọkwa bịakwa orie so tata bụ nnukwu mmemme n'ala akọkwa na ọha egere mmụọ nọ n'ọgbọ bụ Itejosi Nkakwụ otu a ka ndị mbụ na ndị egere si eme ya anyị si bido dịrị ụmụ okorobịa aka ọkwa na ọha egere niile ihe kwuru ka a na-eme onye na ya kọrọ ibe kọrọ ikwu kọrọ ibe
Anumano, I like you, but stainless and walk off. I hear good guy, man. Hey, baby girl. You, I didn't,